Ndewonu ndị be anyị daalụnụ. Akụkọ a mma akọrọ unu bụ akụkọ maka dipendant. Biko nu hụchanụ ntị maka a sị na mbelede karịrị dike, mana mbelede ka eji ama dike. Ọ bụrụ akụkọ dị mma mana mma akọrọ ya unu ka unu jiri wee mụta ihe ka ọzọ ghara ime, ka ọ ghara imekwa unu. Ọ bụrụ ya di na nwunye bịa ịgụ akwụkwọ kịta fa agbasago, ọ bụ 1 year nye kịta di ya na-achọ ime graduation. Ka kafasi wee gbasa, nwunye bụ dipendant ya fa wee bịalutezie kịta afọ agụchago akwụkwọ ka di eje renuzie visa mee ịmago visa a na-akpọ ka ezi ihe a na-akpọ ya postgraduate work permit. Postgraduate work permit ka di chọzi ijeme di ewepụ afa nwunye ya na ụmụaka ya. Di na nwunye bụ ndị Igbo, fa bi na Abuja, fa achọba ịbịa, nwunye na-akwado ịbịa maka nwunye bụ onye ọrụ nọọsụ. Nwunye na-akwado ịbịa, nwunye abịago 2 times na United Kingdom na o ji visitor visa wee bịa wee na-agbagharị ka ọma ka o si ga-etinye onwe wee lụọ ọrụ nọọsụ. Ọfụkwa na iji visitor visa bịa wee lụọ ọrụ nọọsụ onwere isi na ị ga-akwado bido n'ụlọ nweta ihe niile a na-enwe ayet tupu ọ bịaba, mana o nwere ayet bịa na-enye nsogbu. Ọgbagote bịa na-eme ọ bịalute UK na-achọ ka ọ bụrụ ya bụ ụzọ bịa ka ọ kpọgotezi ụmụaka ya na di, mana o kweri omume. O mee n'elu mee n'ala, o kweri omume. Na onye nwa bụkwa onye na-akpata ego na anaba anyị na obi na Abuja wee na-egbu ego mma n'ọrụ nọọsụ ya maka na ọ na-alụ na foreign company. O si nọ na US nọ na embassy nọ na Abuja ka ọ na-alụrụ ọrụ na ọ bụ onwe driver na-abịa ebuli ya. Ọ nọkwa ọfụma, ọ si ọnọrọ ọfụma, si ndị dị na-abịali ya di nke a bịa na-esogheli andị onye ahụ bụ onye enwere ego, onwere ọrụ. N'ime na onwere ọrụ a ọ na-esogheli ya na-ayụ ya ka ọnụ ọnya nyanwa na-ajụkwa. O mechezie ndị ọzọ na-abịakwa, o mechie fụ na di dị intelligent na ọ makwara mma nwoke, lukwe ihe o ji mmadụ eme, mana o nwere ọrụ, ọ bụ jobless. So o necha anya si ebe nyanwa nwere ọrụ, nwere ezigbo ọrụ, ka ekwena ihe ọ na-achọ ka ọnụbana ya. So ọnụbazie di o si na o si nnọọ n'ikpe ife tichee di aja wee dubeta ya n'ụlọ. Ha bụ ọnya na-enye nri na-akwụ ụgwọ ụlọ. Ọ sịkwa na ọ nọkọta jobless ahụ o wee je meghelie spare part o wee na-azụ n'ọnya ego ahụ ghalineri. Ịbịazịa na shop ya ihe adịcha ngenge, ihe ọ kwajubulie ka ọ na-ele. Ọ bụkwa graduate mana ọrụ adịrọ. Ịma na ọrụ bụ nyere na mmara. So ebe nwunye ya nwetara ọrụ na US embassy nya n'ụlọ ọgwụ fa na Abuja, ọ sị ebe o nwetara ọrụ, ebe ọ nọ ọfụma, kedu ihe a na-achọzikwa ka ọ na-eneteli di anya. Mana ịmaga o si na dependant na-ewu skill visa na-ewu ebe niile, student visa na-ewu ebe niile. Asị anya jebe di esi anya jebe. O si na di dịkwa intelligent, at least nọ ihe o ji rọta di dị ezigbote intelligent, ụmụ akwụkwọ and ụmụkwa apị ihe ọpịpị nya ụma nnọọ ihe a na-ama nọ na onwere ego, onwere ọrụ ka onwere. So ọ na-enyeghalitele onwefe aka, mana ọnya na-enye dizi nri na-akwụ ụgwọ ụlọ. O meghere die shọpụ, ọ mara ka shọpụ na di esije eje shọpụ ghalie ihe niile otuju wee ịmago ghasa spare parts o meghere di. Ịbịazịa ọ dịzịa mkpụrụ ihe jubulu eju. So asịzịa ebe ọ bụ na ọ na-akwado ka ọ bịa ọrụ nọọsụ ya na mba United Kingdom mana US okwere ọgịga. Oke ebe ọ bụ na okwere ọgịgazi fa o wee na-azụ wee sizie oke ebe die ọ bụ graduate dị intelligent, ngwa ka o jezie okwu student visa fa kwado onwe fa. Ọ sị na di ebitere ego ya na onwe wetekwa ego nke asọpọtụ ka ọ sọpọtụzi di wee gaba. Di wee si anya rapụ ụmụaka na-abụ. Ọ sị na ụmụaka na-abụ since ejima na-abụ na omego 12 years ọ mụrụ nwa ọzọ. So ka a na-abịazi di si rapụ ụmụaka na-abụ ahụ ka afa ghara ịbịa. Nyanwa jụ di si na ọ yara emelu ụmụaka visa, nyanwa were ego nke emelu ụmụaka visa maka uche na echi ọ chọrọ ịrapụ ụmụ ya.
ịmago ụmụ nwaanyị na nwa m obi a na-akụ ya kpukpukpukpukpu ọsị tupu ọ nata ụmụ ya ga-anwụrụcha since 12 years ọ mụrụ nwa ọzọ ụmụ ya nwụrụchakwanụ kedu ihe ọ ga-eme ọ bụ di ya arapụ ya tụrapụ ya na ọ bụ nwa ka o ji wee nweta ume na ọ bụ nwaanyị so di ya wee na-abalị ya ka ọ kpọzi ụmụaka abịa wee si aka ya tee ọkpụ ya tee na onwe ekwe ka ọ kịa for them si na ụka abịaba ọbịa asị onye bụ dependent ịma onye bụ dependent na-arụ ọrụ ka jaki ihe arụ ọrụ niile many hours ọsọ gị 100 hours lụọ ọ bụ ihe o bu n'uche ka nwunye bịa lụọ ka ya na onwe ya na-agụ akwụkwọ nwunye kpọziela ụmụaka bịa ụmụaka taa izi anya down ọ ganwe ozi ọrụ di ya na-ewezi iwe na oje ezi ọrụ ahụ jee lụọ ọrụ wee kwụọla ya ụgwọ akwụkwọ di ebido gaba ọrụ galido ọrụ na-aga ọrụ ụtụtụ ehihie na-agakwa akwụkwọ asị onye dị intelijenti ọ pasị ya kwụchi ụgwọ akwụkwọ ya ma ego obite ọ kwụghachi ndị obiteche o wee na-ewesị nwunye iwe ruo taa wee si ya nwaanyị o ji wee si arapụ ụmụaka ọ rapụrụ ụmụaka ka ọ bịa lụọ ọrụ lụta ego wee sọpọtụ onye ọ rapụrụ ụmụaka for that na ọ ga-apọnishi na ọ ga-ata afụfụ and o nwere ihe ọ na-enye nwunye maka fakịrị ọrụ eke ọ sị na nwunye ya ga na-esi nri ya nwa na-akwụ ụgwọ ụlọ and nwunye ya nara eje ọrụ ọ sị anya sibe nri ma ego ọdụ ma ego adịrọ na ọ ga na-esi nri ahụ ọkwa unu na-aghọta ma ego ọdụ ma ego adịrọ o nwere ebe nwunye ya debere ụmụaka wee na-eje ọrụ ụmụaka taị ya nwunye ụmụaka mee gịnị taị ya nwunye nwere ebe o dobezi ụmụaka o wee bụrụ nsogbu ifugi di ya na-alụtazi ego ọ na-azị agwa nwunye ka o si alụta ego ka ọ na-ezozili nwunye amara ihe di ya na-eme di ya amara ihe nwunye na-eme nwunye nọkọta gbaa ọsọ ofu mbọsị si na di ya na-emewuzi ya too much na-asị ya sibe nri ma iji ego ma ijiri ego ekere ọrụ eke ọ gbacha ọsọ o mechie ọ natakwa ọ sị na ọ natakwazi ya o jebilibe mmadụ so ọ na-akpọtazili di ya ụmụaka di ya na-afụ ụmụaka every Sunday ọ kpọtali di ya ụmụaka di ya na-afụ ụmụaka fanọlicha fana ọ bụ ụmụaka jikọzi fa so emechie ọ bịasị ndị soshal na-achọ ka fanatazikwa bak si kpedozie fanatazikwa bak ya ka ọ sizi na fanatazia bak ahụ ihe di ya mezigbu na oje wee renew visa nke o renew o wepụ afanya na ụmụaka o wepụzi afanya na ụmụaka ihe ọ nụzigbu na ọmụgo nwaanyị di ya nọ n'iru na-akpọ nwaanyị eduteli ya nwaanyị ọma buru nwaanyị ọfụnụrụ anya o mee gị gbaa nkwụ ya wee na asịzi na ọ ga-adivọsụzi nwunye nke mbụ na-akpọzi nke ọzọ bebi na-akpọ ya asa ya na ya na-akara ụka nya fa agbachago nkwụ mechi ihe niile na absent die mana eziteli die foto ziteli die vidio nwunye nke ya na ya nọta afụ ọsịzi ya na ọ ga-akwachapụ ya nwaanyị a na-ebe ọ bụ ya ka m jisi ọ dị mma ọkwa unu nụrụ akụkọ nke unu kpekwa ikpe unu jọji anya ka unu malụ ihe dị mma ọ dị mma ihe dị mma dị mma onye ya na mmadụ so wee taa afụ oke ọ gbaghago gị okwu as ụmụ nwaanyị na-agbagha okwu anaghị ekwe oke ọ kpọtago nfa chukwu emego ebele egụcha akwụkwọ kwụpụta ụgwọ akwụkwọ ikwesịzi na ịrapụ ya gbaghara ya dana ije nụba onye ịnụ kịta ọmara ka isi taa afụ ọmara ka isi wee mee mgbe ị nọ n'Abuja ọmara ka isi wee mee mgbe gị na nwunye gị na-akwado ọmara kịta nwunye gị ga-adịzi ịmago ọ ga-adịzi illegal undocumented ọ ga-adịzi undocumented na UK nke ọzọzi ọ sị na ọ na-emezili ya visa ka ọ bịa join anya ọ na-asịzi ya nya mee pụọ na nwaanyị ọzọ na-abịa ọ bụ ihe aka ọnọdụ aka ọ nọ o wee na-ebezi akwa wee luo taa ọ bịa ka o ji kpọọ m wee na-akọsa m na-ajụ nke ihe ọ ga-eme ndị be anyị ọ bụrụ na ị nwere alụ ị ga-akpali nwaanyị ihe ọ ga-eme ka o wee succeed maka kịta ọ dịzi illegal ọ dịzi undocumented and nwaanyị ọzọ na-abịazi di ya agbagozikwa ya ha maka ọmatago ọ nọ n'iru na-akpọ nke ọzọ asa nke ọzọ abụzi Mgbeke nke ọzọ ọbụzi asa ọkwa onye ọma buru bifo
ka ọ na-akpọ ansa na-akpọ ya bebi. Nke ya na ya sozita afụ bụzi Mgbeke maka na ọ kpọzi ụmụaka bịa andị nwaanyị na-agba famu ifu gị ọ si na ọ na-achọ onye ga-amụrụ ya nwoke na o tego aka since 12 years ọ mụrụ nwa ọzọ for that na ọ ga-anụ onye ga-amụrụ ya nwoke na ụmụ nwanne ya niile ma ndị ọtọ famụchabụ nwoke na ọ bụsi ya ọ bụ gị bụ Chukwu na-enye nwa ọ bụrụ gị bụ Chukwu na-enwe nwa. O nwere ndị amụrọcha mana fa na difa bi n'udo na ọnwụ. O nwere ndị amụrọcha afọ ejekwe ma adopt ichetekwe nwa gboo ka nwaanyị be anyị nwanne anyị nwaanyị asị wee bịa kọrọ ya chetekwa nwa gboo gị na ya dị o jigbo ya tụ ụta gị n'ikpe afịa tiche gị ọ kọntribut kwe na visa unu mee student visa wee bịaba ọ kọntribut kwe itichepụ aka na ịma mme nke ụmụaka na ya debe ụmụaka itichepụ aka ome nke ụmụaka ya ọ bụrụ gị bụ Chukwu na-enye nwa ọmụgo mbụ ọ ga-amụkwa igbo unu kuluo down kịta unu mụọ nwa unu mụọ nwoke ifu gị ọ bụrụ gị bụ Chukwu na-enye nwa ifugo na ọ bụ kịta anụ nwoke ka ọ ya eme ụdị ya je chọba nwaanyị ọzọ. Ndị be anyị na nwoke ọ bụrụ onye ọbụla na-emekwu ya thank God na ọtụtụ ụmụ nwoke aghọtabago ọtụtụ na-eje male adopt ọtụtụ na-eje male IVF mee sex selection kama gị na nwunye gị ga-agbasaba onye gị na ya tara afụfụ onye ọzọ atara afụfụ abụzialụ ọgbabata ọkọlịba arụ ha amaghị ihe ahụrụ ụgwa ọ na-egbu emeli na-akwa alịlị o nwere ihe nwunye gị mere n'ọjọọ so o mere isi ike. Ọtụtụ ụmụ nwaanyị na-emekwa isi ike mee isi ike ọnụrọlụgo okwu ya debe ụmụaka. Ihe a ga-abụ ihe mmụta dịrị ị na-abịa ka gị na di gị maọbụ gị na di gị na-abịa ka unu họzụlụ debe ụmụaka wefụtawa ihe ka unu gụchaa akwụkwọ maka masters bụ ihe debe ụmụaka famanwụ debe fa n'ụlọ unu hụzụlụ ọfọ ihe kwụcha ụgwọ akwụkwọ sọpọtụ chi unu jee kpọtafa unu akpọ na fabia ọbịa ka m ji akọrọ unu ihe ka unu nwee ike wee ghọta ihe dị na ya. Mana ọ bụ ọzọ maka na ọ gbaa ụmụaka ọsịzi a nọọsụ ya tara afụ na ọ bụ nọọsụ na o kwesịrị ka ọ bụrụ ya na ọ na-echekwudo ka ọ lụba ọlụ lụsibe ike nwa butebe ego ọ bụziala sọọsụ ya kwụrụ ụgwọ akwụkwọ ya sọọsụ ya kwụghachi ụgwọ faji ọ bụ ya ka o ji emegide ya bụ ọ bụrụ na nwunye esokwe lụọ ọrụ ahụ taa afụfụ wee mee ihe niile wee kpatakwa ego ma ọ lụọ nọọsụ ya mgbe ahụ ọ bụrụ họrị kịta ọ bụzi gịnị mụọ nke. Biko na ụmụnne ya tinye n'okwu ọnụ ma nyefe ndụmọdụ maka nwanne anyị nwaanyị a na-efu ifu ya ọ sị na ọ na-atụgharị okwu na moto na-achọzi ka ọ gbuo onye agụụ na-achọ ka ọ gbuo onye wanyị na ya na di ya nọ ọ sị ya na ọ divọsụ gị o jekwekwa ndị nwe obodo na ọ divọsụ gị ọ sị na ọ gwago ndị nwe obodo na ọ divọsụ gị ndị nwe obodo akpọ gị jụọ ya ọ bụ eziokwu na a divọsụ gị ọ sị na divọsụ ọkwụ ya na ya na ya ka na-anụkwa unu afụgo a na-ekonuko ndị Igbo be anyị ebe ọbụla unu ga unu na-ekonuko ndị be anyị nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ